Ndewonu Igbo ọma ndị na-ege m ntị. Nnọọnụ n'ụbọchị nke taa. Ụka bụkwa nwada Yudora Chukwuka na-ewetara gị nkụzi nke ụbọchị nke taa. N'ụbọchị nke taa, chetakwa na ọ bụ ebe a ka anyị na-akụzi ka esi agụ, ka esi ede, yana ka esi asụ Igbo nke ọma. If you are just joining us, thank you for stopping by. Please do not forget to subscribe to YouTube channel, comment, like, and share. In today's lesson, we will be taking you on a topic, Onuogugu in Igbo. In English, we call it numbers. Ihe anyị ga-akụzi n'ụbọchị nke taa bụ ọnụọgụgụ. Ị maara ka esi agụ ọnụ n'Igbo? Ị maara ka esi ede ya ede? N'ụbọchị nke taa anyị ga-aga n'iru ịkụzi etu esi agụ ọnụ ya na otu esi ede ya ede. Ka anyị gaa n'iru. Ile anya n'ihe anyị dere na bọọdụ, ị ga-ahụ ọnụọgụgụ nke sitere n'otu wee rue na 12. Nke a bụ ọnụọgụgụ dị n'asụsụ Igbo. Nke a bụ ọnụọgụgụ dị n'asụsụ Igbo. Ile anya ị ga-ahụ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Ihe ndị abụọ na-esi agụ ọnụ na Igbo. Igekwa anya, ị ga-ahụ nsụpe ọnụọgụgụ. Nke ọbụla anyị dere n'olu Bekee, anyị edekwa ya n'olu Igbo ka ị wee mara ka ọ bụ ka anyị na-ekwu. 1 ya bụ 1. These are English numbers and these are the Igbo numbers. 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 7, 7, 8, 8, 9, 9. Ọ dị olu ndị na-akpọ ya 9 ma ọ bụ 9, mana Igbo izugbe kpọrọ ya 9. So anyị ga-eyuzu ya mere anyị ga-ede ya 9 site n'olu Igbo izugbe. 9, 9, 10, 10, 11, 11. Ile anya hụ na nke a bụ 10, 10 bụ 10, 11 bụ 11, 11 ya bụ 1 bụ 1, then 10 added 1, that is 11. So in Igbo, you have to call this 11 iri na otu. 12 iri na abụọ, which is 10 and 2. 10 plus 2, iri na abụọ, 12. 13, iri na atọ, 3 tens. Sorry, iri na atọ, which is 10 plus 3, iri na atọ. 3 here, which is atọ, and 10, iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. Wee dịrị gaba. 16, iri na isii. 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na iteghete. Then we have here 20, iri abụọ. 20, iri abụọ. This 20 shows 2 tens. Iri abụọ. Anyị gaa n'iru ide ihe ndị ọzọ, unu wee ghọta ebe anyị na-aga. Gaa n'iru. Ị na-anya na ihe anyị dere, ị ga-ahụ na anyị bidoro n'ebe anyị kwụsịrị. Ị ga-echeta na anyị kwụsịrị na 1 iri na abụọ
iri abụọ. We stopped at number 20, which is in Igbo, iri abụọ. So let's start from 21. 21. The English numbers and the Igbo numbers. Onuogugu Igbo 21 ya na-akpọ ya bụ iri abụọ na otu. Cheta na kwuru na 20 bụ iri abụọ, that is 2 10. Iri 10 is iri. 10 bụ iri. 20 iri abụọ. Moving forward, 21 in Igbo is iri abụọ na otu. 21 iri abụọ na otu. 22 iri abụọ na abụọ. Iri abụọ na abụọ. Remember that 20 is iri abụọ. So 22 is iri abụọ na abụọ. 23 iri abụọ na atọ. Iri abụọ na atọ. 23 wee dịrị gaba. Ihe a pụtara na olu Igbo bụ wee dịrị gaba. That is and so on. So we start at 23. So this will give you a clue on how to finish up the numbers from 23 down to 30. It will give you clue on finishing the numbers following number 23 down to 30. Iri abụọ na atọ, which is 23. Iri abụọ na atọ. 24. Iri abụọ na anọ. If you remember our numbers from 1 to 10, that's how you'll be fixing them on this 24, 25, 26, 27 to 30. So 23, which is iri abụọ na anọ. So when you want to write 24, you know that iri abụọ na anọ, 4 anọ. 25 iri abụọ na ise. 26 iri abụọ na isii. 27 iri abụọ na asaa. Till you have 30 iri atọ. 3 tenths. 30 iri atọ. 31 iri atọ na otu. Iri atọ na otu is very simple. Iri atọ na otu. 32 bụrụ iri atọ na abụọ. Iri atọ na abụọ. 33 iri atọ na atọ wee dịrị gaba. Remember I said it will give you clue on finishing the rest of the numbers. We cannot continue to write the whole numbers. We won't go today. So this will give you a clue on how to finish up the remaining numbers. Starting from 33. Iri atọ na atọ. 33. Then 34. Iri atọ na anọ. 35. Iri atọ na ise. Using the previous numbers I've shown you, that is from number 1 to 10 as a guideline. We will finish up the rest numbers from this. Then we get to 40. 40 bụ iri anọ. 40 iri anọ. 41 iri anọ na otu. 42 iri anọ na abụọ. 43 iri anọ na atọ wee dịrị gaba. So it will show you, or it will give you clue on how to finish the rest. 41, 42 iri anọ na otu. Otu is 1. Abụọ 2. Atọ 3. Like on and so on. Then we go over to 50. 50 iri ise. 50
iri ise, that is 5 tens. Iri ise, 51. Iri ise na otu, that is 1, otu. Iri ise na otu, 52. Iri ise na abụọ, 60. Remember I said just shorten it this way to give you the guideline and clue on how to finish up the rest. That's why I wrote where the regaba and so on in Igbo language. Where the regaba. So we get to 60. 60 is iri isi. 60 iri isi. 70 iri asa. So if you want to continue with 61, 62, 60, this one is already a clue for you to move on. Iri isi, 61, iri isi na otu, 62, iri isi na abụọ, and so on. 70, iri asa, asa is 7, 7 tens. Iri asa, iri is 10, 7, that is 10, 7. Which is 70, 7 tens. Sorry. They will have 80, iri asato, 80, iri asato, 90, iri iteghete, 90, iri iteghete, 100, 100, otu narị, 100. Otu narị, 100. Moving forward, we have 101, that is 101. Otu narị na otu. Otu narị na otu, 101. 102, we have otu narị na abụọ. Otu narị na abụọ. So moving forward, we plan on getting to number 1 to 1,000. So let's move forward. We will understand how to read and write in Igbo language. N'ebe a ka anyị na-abịa n'isi njedebe n'ihe ọmụmụ anyị nke ụbọchị nke taa na ọnụọgụgụ. Eji m n'aka na ị ghọtara otu ihe maọbụ abụọ n'ihe anyị kụziri. N'ihe onyonyo anyị ọzọ nke na-abịa, anyị ga-ebido n'otu narị wee ruo n'otu puku. Here we come to the end of today's lesson in Igbo numbers, and I hope you learned 1 or 2 things from what we've taught today. Please do not forget to subscribe to this YouTube channel, comment, like, and share. Kemesian.